I want to welcome our loving mother, Omiforma Ahaba, Yabo Ogbueshi Uche, Barrister Mrs. Theodora Gewamo, Omiforma Ahaba Noah, Nemo Noah, Inekwazianya Igafo Madodeka, Ogbueshi Uche. Good afternoon. Hi. Can I talk to you, please? Yeah, you can talk to my sister. What is going on here today? We're here for Olinzele title. Introduce yourself. My name is Nkiru. I'm from Dallas. Welcome to Asaba. Thank you very much. Thank you. All right. Afamobu Chief Dr. Christian Ngozi Ashibogu, the Ekweme of Akuku Igbo. Anyị nwefu otu anyị na anyị họkọbabụ otu Chukwutubugo. So all group anyị ka anyị bịa represent. Ọ bụ gị ka anyị emebe tata n'ebe o? Anyị bịa na Ogbueshi Uche Oduah na-echi Olinzele. Ogbueshi. Ọbịa kpọkọbụ ụnụ? Ọ ya kpụ anyị. Unu nwa anwụrị? Ọ sị anyị nwere anwụrị, anyị rie ife ori. Mmanya na nri na ego. Ya. Nsogbu adịghị. Obi dị anyị anwụrị. And I want to thank my mom. And all my friends and relatives from all over the world, I'm here and I will never forget. Thank you. Thank you. That was acceptable. With that, the ceremony will continue shortly at St. Bridges Girls Grammar School ground, where the reception will be. Thank you very much, all of you, for attending. The Royal Majesty will not depart the arena, and all of us can then find our way home or to the reception venue. Thank you. A water, please. A water. Sir, you will take it. No, please.
Ochendo. Obugi na-eme n'ebe tata. A na-echi Olinzele, chieftaincy title. Ebe ka anyị nọ. Anyị nọ na Asaba Palace. Our masquerade is coming out. Okay.
Dalo no abun di Asaba. I would then done it. Ndi ndoni. No anu. Okay, no anu. Mamu no anu. Ah, no anu. Mebem kedu. Dalo no. Yes. Ndị akwụkwọ unu bụ ndị agụba ndị be ekonobo agụba Asaba ndị unu adịka afụ mmadụ adịkụ mmanụ adị ama abụghị n'oyibo gịka omeni n'oyibo nwa onye ga-enwe ike kọwara m ka ndị if they not see yam, if they not see oil, they cannot eat yam. They no go fit eat yam. Egwo.
oke mụnụ unu tee ezigbo aka mana nyogarite anụma anabata maka na ọlụ mụtata na ọba ụba ọyị na-anabata ahaba ohao anụma anabata nna mbụ obi ajụfo obi agbọgide igwe ekwuga na ya nọ abụrụ anya ntụgharị ka abịa na enweghị anụmafere obi agbọgide igwe ọ dị adị efe ọkilolo ahaba ka ọ na-abata in grand style ya bụ nna anyị bụ Ogbueshi Uche San Professor Epiphany Azinge Okilolo Ahaba Noah
Ogbueshi.